Igbo kwenu, rienu, ṅụọnụ, mụọnụ, zụkwanụ. A sị na ebe udo na ịhụnanya dị ka ọganihu na-adị. Nnọọ n'Ihe TV. Aha m bụ Maazị Ifeanyi Chukwugwu. Na mkpụrụ ụbọchị ole gara aga, anyị na-ebere anya na nkeji asụsụ. Anyị kọwara ihe nkeji asụsụ pụtara. Anyị kọwara mkpa nkeji asụsụ bara asụsụ Igbo. Anyị na-elekwara anya ndịiche dị n'ahịrịokwu na okwu. Tata, anyị ga-amalite nkụzi banyere aha nke ndị bekee kpọrọ noun, nnọchiaha nke ndị bekee kpọrọ pronoun, ngwa nke ndị bekee kpọrọ verb. Biko nye m obi gị na uche gị. Gịnị bụ aha? Aha bụ okwu na-akpọ mmadụ, ebe, ihe maọbụ echiche. Aha bụ okwu na-akpọ mmadụ, ebe, ihe maọbụ echiche. Ụdị aha dị iche iche enwere. Enwere aha mmadụ, ọmụmaatụ: Chinedu, Chinaza Ekpere, Chigoziri m, wee dịrị gabazịa. Enwere aha ebe: Enugu, Owerri, Ọnịsha, Nsụka, wee dịrị gabazịa. Enwere aha ihe: akwụkwọ, ụlọ, ụgbọala, wee dịrị gabazie. Enwere aha echiche dịka ịhụnanya, wee dịrị gabazie. Abịa n'ahịrịokwu, aha bụ isiokwu. Ọ bụ na ewepụ aha, that is noun, in any sentence, then the sentence is incomplete. Dịka anyị si kọwaa na mbụ, na aha bụ okwu na-akpọ mmadụ, ihe, ebe maọbụ echiche. N'ọmụmaatụ a, Ada gara ahịa. Ada gara ahịa. Ada bụ aha, ahịa bụ aha. Ada bụ aha, ahịa bụ aha. Ahịrịokwu a na-akọwara anyị na onye gara ahịa bụ Ada. Ya bụ, ọ bụrụ na iwepụ Ada na ahịrịokwu a, gara ahịa enweghị ike ịkwụ n'aka nke onwe ya. Ya bụ na ha nyidiri aha ime ahịrịokwu ziri ezi. N'ọmụmaatụ nke abụọ, ụlọ ahụ buru ibu. Ụlọ ahụ buru ibu. Aha n'ahịrịokwu a bụ ụlọ. Biko echefukwala na aha nke ndị bekee kpọrọ noun na-abụkarị isiokwu n'ahịrịokwu. Ugbu anyị mụtagoro ihe bụ aha, mụtakwa ọrụ aha na-arụ n'ahịrịokwu. Ka anyị na-ebanyazi anya na nnọchiaha. Gịnị bụ nnọchiaha? Dịka aha ya si dị, nnọchiaha ọ bụ okwu ndị aha anyị ji anọchi aha n'ahịrịokwu. Mgbe anyị kwughachiri aha ugboro ugboro, okwu na-eto ogologo na-agwụkwa ike. Ya mere anyị ji eji nnọchiaha. Ọmụmaatụ nnọchiaha ụfọdụ anyị nwere n'asụsụ Igbo bụ ndị a: mụ, anyị, gị, ụnụ, ya, ha, wee dịrị gabazie. Biko chetakwa na nnọchiaha na-enyere ahịrịokwu aka ka ọ ghara ị na-ekwughachi otu aha ugboro ugboro. Ugbu a anyị chọrọ ịhụ ka nnọchiaha si arụ ọrụ n'ahịrịokwu. Ọmụmaatụ: Chinedu gara akwụkwọ. Ọ gụrụ akwụkwọ. Chinedu gara akwụkwọ. Ọ gụrụ akwụkwọ. N'ahịrịokwu nke mbụ a, Chinedu bụ aha. Ị na-anya n'ahịrịokwu nke abụọ, ị gaghị ahụzi Chinedu, ị ga-ahụzi ọ. Ya bụ na ọ nọchiri anya Chinedu. Kama anyị ga-etinyekwa Chinedu gụrụ akwụkwọ ebe a, anyị etinyezie ọ gụrụ akwụkwọ. Chinedu gara akwụkwọ, ọ gụrụ akwụkwọ. Ị hụla na ọ nke bụ nnọchiaha anọchiela Chinedu nke bụ aha. Otu a ka nnọchiaha si arụ ọrụ n'ahịrịokwu. Eji m n'aka na ị mụtala ihe bụ nnọchiaha na etu o si arụ ọrụ n'ahịrịokwu. Ugbu a anyị ga-agbapụ ya ọsọ na nke atọ, nke a na-akpọ ngwa. Gịnị bụ ngwa? Ngwa bụ okwu na-egosi omume ma ọ bụ ọnọdụ. Ọ bụrụ na ewepụ ngwa, ahịrịokwu agaghị ezu oke. Ugbu a
Anyị chọrọ ịhụ ka ngwa si arụ ọrụ n'ahịrịokwu. Ọmụmaatụ, ahịrịokwu nke mbụ, Ada na-agba ọsọ. Ada na-agba ọsọ. Ahịrịokwu nke abụọ, Chinedu gụrụ akwụkwọ. Chinedu gụrụ akwụkwọ. Ahịrịokwu nke atọ, ha nọ n'ụlọ. Ha nọ n'ụlọ. Ugbu a, ile ahịrịokwu nke mbụ anya, Ada na-agba ọsọ. Ngwa dị ebe a bụ na-agba. Na-agba. Ọ bụ na iwepụ na-agba n'ahịrịokwu a, ihe ị ga-enwetazi bụ Ada ọsọ. Ada ọsọ. Nke abụọ, Chinedu gụrụ akwụkwọ. Chinedu gụrụ akwụkwọ. Ọ bụ na iwepụ ngwa n'ahịrịokwu nke abụọ a, ihe ị ga-enwezi bụ Chinedu akwụkwọ. Chinedu akwụkwọ. Nke atọ, ha nọ n'ụlọ. Iwepụ ngwa n'ahịrịokwu nke a, ihe ị ga-enweta bụ ha n'ụlọ. Ya bụ na-agba, gụrụ, nọ. Ndị a bụ ngwa nọ n'ahịrịokwu a. Dịka anyị si kwuo na mbụ, ngwa na-egosi ihe na-eme, ọnọdụ mmadụ nọ maọbụ ọnọdụ ihe nọ. Ugbu a, anyị chọrọ ịhụ etu aha nnọchiaha na ngwa si arụkọ ọrụ. Anyị chọrọ ịhụ etu ha si arụkọ ọrụ ọnụ n'otu ahịrịokwu. Chinedu gụrụ akwụkwọ. Ọ mụtara ihe. Chinedu gụrụ akwụkwọ. Ọ mụtara ihe. N'ime ahịrịokwu a, anyị chọrọ iwepụta aha, wepụta nnọchiaha, wepụta ngwa. Ịna-anya n'ọmụma nke a, ịna-anya na a, Chinedu bụ aha. Ọ bụ nnọchiaha. Gụrụ na mụtara bụ ngwa. Dịka anyị si kwuo na mbido, na aha bụ okwu na-akpọpụta aha mmadụ, ihe, ebe maọbụ echiche. Chinedu bụ aha. Chinedu. Anyị kwukwara na nnọchiaha bụ okwu ndị ahụ eji anọchi aha ka a ghara ime ka ahịrịokwu too ogologo maọbụ na-agwụ ike. Ya bụ na ọ nọchiri Chinedu n'otu ahịrịokwu a. Anyị kwukwara na ngwa bụ okwu na-egosi omume maọbụ ọnọdụ. Ọ gụrụ akwụkwọ. Onye gụrụ akwụkwọ? Chinedu gụrụ akwụkwọ. Gụrụ na mụtara bụ ngwa. Igbo ndị ọma njem ọnụ, a sị na ihe nwere mbido na-enwe njedebe. Dịka anyị na-achịkọta nkụzi nke a, achọrọ m ka nye unu emume unu ga-eme iji mata ma unu esonyekwara na nkụzi anyị kụzi n'ụbọchị taa. N'ime nkụzi anyị n'ụbọchị taa, anyị rụtụrụ aka n'aha, nnọchiaha na ngwa. Achọrọ m ka isi na mkpụrụokwu anọ ndị a, ụlọ, ha, na-agba, ada, ka ị họpụta aha, họpụta nnọchiaha, họpụta ngwa. Dee ya na comment section ka m gbalịkwa ma ihe ekwuru ka a na-eme. Igbo ndị hụrụ n'anya, ebe a ka anyị ga-achịkọta nkụzi anyị n'ụbọchị tata. Gị bụ onye na-eso anyị n'Ihe TV, gị bụ onye na-akwado anyị ụtụtụ, ehihie na abalị, a sị m udo dịrị gị. Aha m ka bụkwa Maazị Ifeanyi Chukwuokwu. Please don't forget to subscribe, comment, share and like. Ka ọ dị mgbe ọzọ.